Wonderful people, my fellow beautiful Igbo people, I thank you again and I welcome you today. You might be wondering again where I am. I am right here in the almighty OSEAKWA River. Standing here is the riverbank. This place is historic. I can tell you with fact that this river connects us to a lot of places. But I can tell you for fact that this great river is just 18 nautical miles to the ocean. This exposition is to our dear people, our entrepreneurs, our wealthy men, our business people of Igbo extraction. We have all it takes to develop our land. According to information, this place was where the white people was docking their ship, loading and offloading oil, palm oil and other commodities, and sail through to Abonima. Does that ring a bell? It is fact. When dredged, talking about this river, when properly dredged, will link us to the Atlantic. Make your research. Send your team of experts. This is my contribution to the world. This is my contribution to the Igbo nation. I am happy doing this, exposing these great facts that exposes our land to great and bountiful investments. The previous video that I made while I was at Oguta Lake, I received a lot of backlash from people who does not bear the Igbo name. What does that tell you? That is a deliberate and systematic stifling of the Igbo nation to make us believe that indeed we are landlocked. But from this exposition, you can ask yourself, is Igbo land really landlocked? Keep on joining me. We will be making these explorations. We will be visiting historical places, riverbanks that connects us to the Atlantic. It doesn't matter where these rivers passes through. What matters is, does this place, when sailed through, takes us to the Atlantic Ocean? I'll be interviewing this Papa. Good morning or good afternoon. Good afternoon. Biko iga kwato aya hage. I'm Pius Okafo. Pius Okafo is an aged man who has lived most of his life in this place and he knows better. Dede biko kowara e makamira. Kowara e mgbe owe na ebe mmiri abu anyi gawa. O gara osiri ga Oguta. Ga Abonima. Abonima. Is a mmiri apuru oro Oguta. Ga ozi Abonima. Yes. Ebe a ka o si eje. Ebe a ka ndị ba isi anyata mmanụ. Na ụlọ ndị ọcha rụrụ ebe a. Kende rụrụ ụlọ ahụ. USC rụrụ na. Ọ ha debere ụna. Kedu ịma mgbe ha na-edosa ha na-akwasị ụgbọ ebe a? Ha na-akwụrụ ụgbọ hiba ebe a na-akwasị mmanụ. Okay, ebe a dịka port. Ebe a dịka port. A na-eke n'osisi were ihe dụpụ ya were ya bịa jebe Abonima. Ọ bụ ụgbọ ka eji o nwere eke
Okay, okay, yeah. Yes. Okay, mgbe ihe anim, kedu afọ ihe anim? Ihe dị ka ebe 60 something years or 50 something. From information m nwere na mgbe a bịara nwee research ebe ahụ ebe 1959. All the same time now. Mgbe a ji wee mara ihe ka m ji agwa gị ihe a. Ka m ekwu ihe na nji ama beto nke mgbe na nji wee mara ihe. So okay, ebe a na ihe na-akọwa na ebe a na na-azụ ahịa na-ebupụ ụgbọ na-ebupụ mmanụ ebe a. Ọ bụ na ọ bụ mgbe ahụ, ọ bụ na ọ bụ oge ahụ epụta ebe a kịta efune people na ife people onye ọbụla dị na ma nwoke ma nwaanyị. Okay, ngwa kọwara m kedu ihe mekwerenụ kedu ihe mere deport ebe a, kedu ihe ndị wepụziri ya? Ihe mere deport bụzi na enu oyibo na-apụta and people anụmazi adịzi interested and ndị na-ejegasị nọọsụ mgbe ahụ wetara ya m ihe amụsugbo ọnwụnwe onye nọzini. Onwere mgbe a na-arụ briji onwe ihe wepụrụ iliga port ebe a? Ihe pipe edebere nga kwụnga eme ebupụrụ ebupụ ka ihe onye ahụ mgbe a na-egwe akpakara o buru ibu ihe eji adọrọ mmanụ nnukwu pipe eji adọrọ ndị mmanụ a na-adọ mgbe ya bụ mmanụ eyi esi ya a na-adọpụta crude crude oil na nke ọ nwụrụ mechakwa ndị a na-ezekwa bọnkịrị a na-ebutekwa mmanụ ebe a ka a na-anọ eme ya offload. So abịaghị load mmanụ ebe a buru ha na-esi ebe a na-eme egbe ma na-ebute ya ebute. Isa na ebe egbe ma oge egbe ma yes, ebe a na-eme oyi ka ha na-esi ebute ya ebe a. Okay. So but ihe m chọrọ ịma ọzọ isi na mmiri a pụrụ Abonima. O ruru Abonima. Maka na o nwere mgbe m gara Abonima, ihe m ji nwata ihe onye na-ekwu o nwere mgbe m gara Abonima. Ha gwa m na o nwere mgbe gboo a na-esi ebe a buru ụgbọ butere ha nri ndị Igbo be anyị na-abịa ebe ahụ bịa resi ha asị from Uguta. Mmiri ruru Abonima. Agafe Uguta ejebe Abonima. Mgbe ahụ ọ bụ ụgbọ ka a na-eji ebu dron mmanụ a na-eke ekecha ya ndị ma anyị adụpụ ya buru ya jebe. My people, wonderful people, all I seek is your support. Support this movement. Support this expedition. Support this life research work. You can contact me on this number showing on your screen. You can proffer solutions and suggestions and ideas. You can support in other means to get us around. Keep following me on this channel, the Namen TV, and I remain your own faithfully Chukwemeka, the Unify Igbo's Now proponent. Subscribe to our YouTube channel, Namen TV. Follow us on Twitter, Namen TV. Follow us on Instagram, Namen TV. TikTok, Namen TV. And Facebook, Namen TV. Thank you and God bless.